onwe ofu ihe mma aga ngwa unu emezine na-egbochili unu nnu dị ụmụ nwaanyị ibe m na-achọ inu dị lugo ogo nnu dị. Ọ na-abụ onye tonite ọ na-adị mma ka ọnụ ọdịchaa n'ụlọ, maka ọ bụ na ịnụrụ ọdịchaa n'ụlọ, nke mbụ gị na ndị bụ unu ga na-enwe nghọtafio, ịmago gị na mama gị ga na-eme nwunye di. Nke abụọ, ugwu na nsọpụrụ ada adị ya. So a sị na di bụ ugwu nwaanyị. So ịma na competition dị, nwoke dị ụkọ and ụmụ nwaanyị buru ibu. So ị ga-eji competition mmenye gị wee kwụọ ụmụ nwaanyị ndị ọzọ hands down, iwe nụọ dị ọsọ galụfa jewelufa anọzikwa na-akpa agbọghọbịa ịnọluje na-amụgwụ nwa n'oge na-achịkọnata na-edezi famili gị. Just gee ntị. Nke mbụ mma agwa ga-eme n'iya ime enyi ọ na-abakfaya. Ọ bụ nwoke nụ nwaanyị odo oge anya korokoro na ọnụgo nwaanyị ọbịa chụọ gị si gị bịa na ọ ga na-emete gị mma, na-akwụkwụrụ gị ụgwọ akwụkwọ, na-enete gị, na-akwụrụ gị ụgwọ ụlọ. Inecha anya ikwe isobie, ọ na-eme okonga, ọ na-eme omemgbe oji nya baba ome ka ụzọ dị nya wele gị niile na-alavishili gị. Isolie unu na-eje họteelụ ilu, ị na-eme staịlụ dị iche iche nya ka o wee na-asụ gị ego, ọ na-asụ gị ego. Ịlụzi ebe nwunye agụ a na-agụ iche na ọ na-enye nwunye ego, ọ na-akwa enye, ọ nara enye chacha. Eziokwu ka m na-agwa gị, nwoke ọbụla na-achụ nwaanyị n'ụzọ na-asụ ego na girlfriend ya, ọ bụ aba njin ahụ staịlụ ahụ ị na-eme ka ọ like nya, ọ like yazi nwunye. So ilu ebe biya ife ihe eji esi ofe ọ bụ isi azụ friji nya, o nwere ihe dị befa. Agụụ na-agụ ụmụ ya kwụrọli ọgwụ akwụ ije na-anachali ya na-anachi aka, na-anachi ọkpa, egwu ya nke egwu ya bilu nke egwu ya ị na-eme. Ị mara na iji staịlụ wee na-agba akwụnakwụna. Ọ bụ staịlụ ndị akwụna pụta a na-akọfe ọnụ tọfịa akwa onye nke a o ji kwụọ kọtin. Ịmakwa ebe ọ nọ n'Idumota na Alaba na Ikeja, ọ nọsikwa ebe ahụ, ọ nọsikwa na Aba, ọ nọ na Abuja agba akwụna. O ji nnọọ n'ụlọ akwụna nnọọ kwụọ kọtin nnọọ wee mee glaasị kwụlọ ebe ahụ. Ụmụ nwoke na-abata fa na-eluchi 5, 6, 7, 8 ite naanị na-abịa na-edina, ọ na-anakọ ego. Ọkwa ịga akwụnakwụna ka o ji n'ụlọ. Nwanne m, ọ kakwala gị mma na ijikwa gba akwụnakwụna ahụ ịmalụ na ọ bụ biznes gị dan ndị na-eto onwe gị ụchụ andị anya na ụkwụ na-aga walawala, anya na-aga walawala n'afọ ya na-afụkwa gị na ọ bụ ndị nụ nwaanyị ka ị na-eje egbochili eputu asọnda. Ihe Chukwu sisi eputu na asọnda, ọ bụ gị na-eji eputu. Ole si m nwoke ahụ osi gị na ọnụrụ nwaanyị. O nwekwa ụmụ nwoke na-asị asị nya jili maka ike ọbịa na-edine gị si na ọnụrụ nwaanyị. Ihe mbụ ị ga-eme ma nwoke mee ga approach isi a ọnụgo nwaanyị, o si gị na ọnụrụ nwaanyị, iwe ma ị ga-akọnsider. Ọ sịrị gị na ọnụgo nwaanyị, isi ya sọrị, aka gị tee, ụkwụ gị tee, ije osichalịa ifu gị ka Chukwu wee gọzie gị, wetele gị nke gị. Ndị o weta gị nke gị, o nwere onye ga-abịa na-eputu kwa asọnda bịa kpọrụ di gị kpọsa na họteelụ, na-anachi aka na ọkpa ihe unu ji ga-esi ofe, ọ na-anachi anya ihe o ji ga-akwụ ụgwọ akwụkwọ, ọ na-anachi ya. O nwere onye ga-eme gị, ọ na-ele ile kama Israel o wee bụrụ ya. So ị ga-eme imeghikwie mgbe ị ga-anụ di onye nke gị ga-abịakwa, ndị ọ ga-emekwa gị ka ị ghara ịnụ di n'oge ifugie. So sepụ aka n'ihe a mma agwa gị. O nwere ike ị na-ene m anya na-asị ha ka ihe nwaanyị nke a na-akọ, mana ọ bụ reality, ọ bụ ezigbote reality. Yes, ihe ọzọ ga-emekwa ka ị nụọ dị n'oge bụ nya ịgụcha akwụkwọ. Ịma na ọlụ adụrụ, ọ bụ nyere ihe ị ga-eme bụ ije mụọ aka ụlọ eji aka ike isi, ịkwa akwa, ime keeki nya ime nke ọbụla eji aka eme, imesie ya ike. Ị na-amụ di na-abịaligo na ọfụgodị na inwere ọlụ ama na ọlụ anụrọ na Naịjirịa, ọfụ na ịmụrụ ọlụ aka ma ọ bụ na ị na-amụ ịgụchagoli mahadum, ị na-amụ ọlụ ọ ga-asị na nwaanyị nke ọ dị industrious nya ọ bụ nwaanyị a ga-anụ ọ dara ngana, ọ gara achọ ka ọ kwụghalị na-achọ onye ga-enye ego. Maka ọtụtụ ụmụ nwaanyị na-akwụghalị na-achọ onye ga-enyefe ego, dịka ndị aka na ụkwụ tijichecha, aka na ụkwụ etijichara gị. Ị na-eme ọfụma nya ịgụcha akwụkwọ jos bụ akwụkwọ. Ọ dị mma ka mmadụ gụọ first degree, mana ọ bụrụ na ị nwere opportunity ịgụ first degree na nne na nna gị nwere ego, don't worry. Ihe ị ga-eme bụ jee mụfụ aka ụlọ mụde nya anwụde mụnya dededede mụnya tinye akọ na uche gị na ya mụnya dededede nya
short ọbụgodị na unu enwere ego njizi meghe ihe afụzi ndị ga-abịa megheli gị na-ebiga wee ma ibite ego wee meghe enye imeghe enyi wee gbado anya na ya na-alụsi ọlụ ike ihe ụmụ nwaanyị ji ebela akwa ụfọdụ ihe afụ nwaanyị nọzi mma onwe ezikwa ihe o ji nwoke eme ma ijide aka ọlụ faga na-ada gị kata ma ị na-amụ ị ka na-amụ nwoke mee ga approach isi na aka na-amụ ọ ga-like kwaga ọ ga-asị nwaada anụwa ọ dịkwa mma o ka ezi nke bụ na ọ na-amụ ọlụ yes ọ na-adị mma m ofu aka ọlụ ma abụọ isi nri ime keeki ịkpa isi n'obodo oyibo bụ hot cake ọbụgodị na imere onye ọzọ ịkpa ụmụ gị ịkpa onwe gị isi ma akịta ọ bụ m kpali onwe m ọ bụrụ ma mpụta na-eki onwe m onwe mgbe m na-eke onwe m isi na online ịmakụ mana ịmago ogologolo isi ma akịta ndị mmadụ laikli a na-ajụ m ebe nkeli mana ọmụ kelie onwe m maka mmadụ ke ma anara m adụ satisfy na obodo oyibo ịbịa ije ka eke gị isi nnukwute ego ya ga-akụ gị chaji o zuru iji wee lụ ụlọ mana ọkwa na-eke onwe m isi a dị m asị m jee ka mmadụ ka enu gị isi si arapụgodi ma ọ bụrụ maka ego ọ bụ maka kafasiga eke gị isi a ọ ya la eju ọ ya ra adị mma ịbịa ị na-akọmplen na-achịgharị ya ị na-ewesi iwe so ọ bụla ya so makịta nkwanye wivon ama m akwanye onwe m kwachacha anya ụdọrụ ji so ihe nwụrụ aka ọlụ ịbụ hot cake nwaada ịbụ hot cake ma ị jere akwụkwọ ma ị gara akwụkwọ ma ọ bụ ị gachara akwụkwọ ị nwere ọlụ wee jee mụọ ya ma ime ike emeghe di emeghe nọ na ọ dị gị n'aka nwanne m ị gabago onwezi ihe ọzọ a na-akọ ọ bụ udo ya na-abụọ nsi gị mee ya ma ọ bụ nke ọzọ nsi gị eme na ime na ifugie ya gazielu unu ka ọ baala unu ya dịla unu na mma ya gazie ise ka emesịa